Onye okwu amụtara nwoke. Ike gara bido ego m. Onye kwuru ụlọ na Asaba. Lálọ́ ní kò lówe nílé kò sáàkiri. Onye kú náà kọ́ fún gánjà fún wa. Ọdún ló wá ẹ̀kọ́ ẹ̀mú wa. Wọ́n bẹ̀ sí nínú ìwé àwọn wa. Bàbá mi sọ̀rọ̀ Ugwu náà mú wẹ̀ Bẹ́ẹ̀ni sì ti lẹ́nu. Wọ́n tẹ́ padà kúrò tó ìdílé nù. Wọ́n wà ní ilé tẹ̀lé ìjọ, àti lè ṣe títí ọmọ. Yẹ́bù ọ̀gá ìwọ̀n ní sínú. Wọ́n yẹ bẹ́ẹ̀ wọ̀ yẹ wúkú náà ní mọ̀, gbogbo náà ń ti anya. Olùbọ́dù nínú ìwé. Jíndé mi. Yẹ́bù ọ̀gá ìwọ̀n ní. Òdìwọ̀ ẹ̀yìn ní ti ṣe àwọn ìjẹun jẹun náà. Abáyé ìwẹ̀ ní. Ibe bụ na akpakọ ụmụ. Ọmọdé ka moto na-akpakọ ụmụ. Ụlọ na-akpakọ ụmụ. Ọmọdé ka moto nwe na-akpakọ ụmụ. Ọmọdé ka moto nwe na-akpakọ ụmụ. Mmadụ si n'iche n'iche n'ụwa. Aka nna m ya chawa n'ele n'ụwa. Ndị na-ekele ụmụ na-egwu ebe mmadụ niile ga na-ekele obodo n'elu. Ya dị be njikwa onye akọkwu. Mama aka mụ na-agọzi mụ. Nwunye m na-enyi otu nwa maka Nwunye na-aga mmanụ. Anyị na-egwu egwu. Okwu lóde fún lóde ní òjì ní ọgbọ́. Ọbẹ̀ náà ní sọ ní ìlú Ọ bụ na mụ bụ Ìsílẹ̀ anụ na-enwere ọdụ jee na-ekpere iji ebi na-enwere ọdụ jee na-ekpere iji Esile nọ Odogbo nwere nna n'ezi nwere nne. Ugbo ga-eje nna mụtara nwa asaa. Odogwu na okwu esi ebe ọ bụ gị ọrụ gị gara mmadụ gị. Ọ bụrụ na ị na-eme onwe gị ndị asaa. Ezi ebe iwe asaa. Ndị otu ụlọ ọrụ mụtara ụlọ. Ndị otu ụlọ ọrụ mụtara ụlọ.